Ụtụtụ ọma nọ. Ekene nwoke kene nwaanyị. Asị m nke onye chiri nye zero. Good morning everyone. Cheta na onye ọ na-afọ bụ Chinonso Ezinwa Anaedo. Akajiọfọ Ezinwa Anaedo. Before nga n'iru na ya bụ nkụzi anyị ji wee bịa tata, cheta na anyị ka na-aga n'iru na ya bụ monthly ritual anyị na-ada emewe kwa ọnwa maka ndị ka chọrọ isonye maka nke ọnwa anụnwa anyị nọ. Now number 1, then another thing I will bolo maka maka ndị na akọwagasị ndị na-abịa na members for various reasons and their needs. Like ndị chọrọ ịgba afa, ana m agbakwa afa. You may chat me up on WhatsApp. Ndị chọrọ guidance, direction, counseling, and other spiritual consultations. You may also chat me up in box on WhatsApp. Ezinwa Anaedo ka na-afụ. So you may always chat me in box for whatever need that cut across what dibia can do for you. So if na ma anaghị eme bụ ịgwọ ọgwụ. Ya ọ bụrụ na ihe ịchọrọ bụ ọgwụ, ịgwọ ọgwụ, I may not be the best for that. You meet other dibia. But as per me need the direction, counseling, you know. Yes, Ezinwa have been that preacher that tells you to limit your frequency in Afa, consulting the dibia Afa. I have always been saying that, and my purpose for that must not be misunderstood or misinterpreted. My purpose for that is to help you, to spur you on, to make effort for your own personal growth, to make effort for personal development and growth. Makana, when you get too much attached and dependent on certain external factors outside of you, it makes you lazy. That is just the reason. It makes you lazy to explore the potentials you have within you. It makes you lazy to employ your own thinking faculties. It makes you lazy to put your discerning spirit and ability into use. It makes you lazy to make use of your reasoning, sense of reasoning. Because you always think that, yes, the other person is there to assist. You understand what I'm saying? That is why I keep saying, don't be too dependent on dibia Afa. Every time you na-agba afa, you na-agbajekwu dibia. Sorry. Every time you na-agbajekwu dibia maka ịgba afa. Maka na nke bụ eziokwu bụ na afa bi ebi n'ime onye ọbụla. Efula afa, once ị bụ mmadụ, a thinking human being, ị nwere akọ na uche, ị nwere mmụọ afa. Afa is simply that discerning spirit, discernment, the ability to discern what to do at what time. That is Afa. It is in every human being. So
What I've been saying so far is not to tell you that you shouldn't be consulting in the dibia, but rather for you to go into your own personal development. Don't depend on anything, because anything you depend on outside of yourself have greater percentage of failing you. Have greater percentage of failing you. Anything, be it human being, be it even all, be it whatever, outside of yourself that you depend on, must fail you one day. And let me tell you, when you begin to put your personal abilities to good use, you'll be marveled at the potentials you have that you never thought of. I am telling you that. You see this my teaching of reduce hand and okay that some people have been imbibing it. When if I tell you the testimonies that I receive from people that have been imbibing it, the testimony, the kind of, people get to understand, what my teachings make people to discover about themselves, marvel them. They, some people were like Ezinwa that since you we hear about spirituality, that they have never discovered such things about themselves until they started applying my teachings. That teaching that make you discover your powers. Your powers. That is the ultimate. So, that is the purpose of Ezinwa Anaedo on ihe ọ na-ekuzi all this way. I'm not telling you that dibia should not be. Of course, I have always been that dibia that tells you. I've always been saying it. As a spiritual person, as Onye Ụwa, you are supposed to have minimum of 1 dibia, maximum of 2, minimum of 1, maximum of 2 at a time, at a given time. And to make your life more coordinated, more focused. Makana dibia u dibia. It's just like having a personal doctor. In your health, you consult him or her. It is like someone having a lawyer, a personal lawyer. You consult the lawyer. That is what a dibia is to you. So you need a dibia. Mana nke ma akwudo ha obun ụmụ akwụna dibia no nya achawo dibia. Dibia obuna ye follow I ga-efe solidi ọ ga-agba ili ga-afa. Dibia obuna ye follow ga-agba ili ga-afa because you feel that na no dibia obu the ultimate. Dibia obuna ye follow ife sonia. Oya nke aka ma akwunye ho because it breeds confusion in your life. That is the mom. No buketas and no 2 dibia. Whereby you have that 1 or 2 dibia, number 1 obon you ga make ezumezu ge malu. No dibia do 2 abon nyanwa. Bu onye gene ya na alụkọ. They should know. Email ezumezu go oji. No so dibia. No dibia Ezinwa Anaedo. Ma dibia okeke okafọ. No wanya ka gene ya na alụkọ. Na mgbe ọbụna ọ dị mkpa na onwere ozi ma ọ bụ ihe ị na-ediri ime na ha na-ezigo ozi site na nya dibia. Ka ọ na-eme na dibia na-anọketa otu a nweta ozi n'isi onye ọ na-alụlụ ọrụ, onye ọbụnya na onye na-ede na mma. Ka ọ na-eme ha mmụọ na-ezi dibia ozi. Just like I was yesterday in my house. Suddenly, a lady
you know. She just adopted me as her spiritual father, and we have been working. I recently worked for her. I got a message about her. Measure in chat here. Get one or two things about the message. You see, when you treat your life this way, you'll be more focused. Oblonke dibia obuna e follow. Ochabaga anya igbafe yo igbaso yo ozugbo gbaala m afa. Okay, igba afa na-ebutela unu confusion. Onya mere nji asị reduce hand. Reduce hand. Oblo dibia obuna e follow the intelligent ka gị na ga alụkọ. Oblo dibia obuna e follow the eloquent na-ekwu nke nya okwu ya na-ada ụda. Okwu ya dị convincing ga-agbalụ gị afa. That is why I admire like when, you know, people will just come across Ezinwa Anaedo like this, and just because of Ife Nkulu, they feel that, oh, this guy is so intelligent. He's a young dibia, he's this and that. He's, you know, he speaks so convincingly. The next thing they will think about, the only thing they will think about is boss Ezinwa Balamafa. Najia. Before you meet Ezinwa, don't you have a dibia that you work with? Don't you have a dibia? On a balafa before. Ebanu balafa before. Before you meet this Ezinwa Anaedo. Awesome, na agba no nwe bugo dibia gbara ya afa sometime last week. Ma na ya from keta no wa ihe nkwulu chabara ya anya ofuma no mmụọ ya anawatara ya no nya we se ka mgbara ya afa. It is a lie. That is approaching dibia with sentiment. It is a if lava ma agbara ma agbakwara gị for free o. Ị ga-akwụ m ụgwọ o. Mana mmebugodo ụzọ gbagodo nke bụ eziokwu. Ada ejekwu dibia ka ọ gbara afa because out of sentiment. Out of sentiment. You know. So that has been my submission. You need dibia for guidance, for counseling, for, you know, a lot of things. A lot of things. A lot of reasons you need dibia. You know, for one or two. Dibia gini ya na aloko that all my girls no nyawa na alogo olu. Go amalokwa ni as no your personal dibia ka obu. E mana mgbe ụfọdụ dibia nwe ike lụọ ọlụ go olu ma o melu gị ife free without charging you for anything. Because of the bond and the relationship gonna build to go. Man, every day in a meet, each other in a meet new dibia every day, new as a wine every day. In a change if I can change apa. Having said that, today, as I'm I work with salon. How to discover your reincarnate ancestor, your Onye Ụwa. Although here I upload the first time on Ekuzifa, I have discussed it in the past in several ways, both in writing and in videos. But I want to repeat it again because for the sake of the newcomers. I have also been saying that now you can relate with your shi even without knowing the name of Onye Ụwa. I have been saying that. Actually, Mmadụ trace the past about his existence. Na ademma. Mmadụ trace past. Maka na asị na onye echefulu keke Igbo si ekwu ya. Onye echefulu ochie ka sị na onye chezoro ochie na ọfụ ya akpọ ya iro. That past na ada mma. So you'll be able to connect the existences. O nwere ndị trace keta goal about their existence up to like 3, 4, 5 generations past. That is, in their present life, far more go kpọmkwem, or to first way be in the immediate past. Malokwa kpọmkwem, or to first way be
in their two immediate past before that past one. However, and they have also been able to trace beyond that second one to the third. I don't know if you understand. There are some people that dig that deep about their existence, especially in the Logolu Walokwa. You understand? It is not something bad. It's not bad if you can. If you can. It is not something of afa. The kafa na agbala ono keta afa agwa na agba keta. Because after trace about the immediate past, or the second and third and fourth. After trace will be on the immediate past just in yesterday. Or bruising one no yan and one no ya. Afa na bazeketa, block one afa. No afa na bazeketa. Fandedi biafa na bazeketa. You understand? So, what I'm trying to say is that on a de kwamma de chopota. No, otu akes will be in the past, in the immediate past, and now after the otu akes, I know ebe the otu akes, but no onye the otu akes in that past. On a de kwamma. On a dem. Makana oge nyeruga aka to connect the bridge between the present and that past in order to have a fulfilled future. I don't know if you understand. Or you connect here the bridge between that past, the present, and then the future. Man, ihe ezi nwa na-agba gị ebona. Ọ bụrụ na ọ ga-ebutere gị isi ọwụwa. Ọ bụrụ na ọ ga-ebutere gị confusion. Ọ bụrụ na ọ ga-ebutere gị ime more mistake and mess your life up more. If you trace where that past. My submission is now that you should concentrate in the present and then hold on to the present to build a better future. And that is where I now tell you to use your name in the present lifetime whenever you want to relate with Shige, and then to build a better future. Even if you are able to trace no onye do otu a lọrọ go ụwa na afa do otu a ka ịzarụ in your previous life. I am also encouraging you n'ihe ọbụla ị na-eme n'afa chi gị, don't only use the name of that past. Connect it with the name of the present in order to have a good future. Because you cannot neglect the present. Cannot. The present is even far more important than the past in a trace. The present is far more important. So instead of you to now discover the past, you will use the present to full. You will concentrate on the past. That is on the Onye Ụwa. When they have to go that to Onye Ụwa, concentrate on the present and then the future. So ọ bụrụ na ị nwere ike itrace tew no bụ let's assume na afa gị keta anụ abụ Okechukwu. Afa ịzara in the past wee bụrụ kele afa ndị gboo na-ada azakarị nwere ike iji keta anụ Mbadiwe, something like that. Na afa gị ịzara in the past bụ Mbadiwe. Nwanne, after you have discovered that name, Mbadiwe, and your existence in that past, whenever you are doing anything for your shi, ikpo Mbadiwe, ikpokwazi Okechukwu, which is the present. Do you understand? Shi no wambo Mbadiwe, shi mwa bu Okechukwu, nke ka nna akpoko. Try to connect all of them. If you are able to trace up to like 3-4 back, connect all the names with the present. I don't know if you understand. Like agbamu no ngba nde na dig malo dia Onye Ụwa. That is nde bigolu no bikwa malo all their past existence. Malo all of them. Malo the first time habiam, the second time, the third time before the present one.
ọkwa Igbo sịrị ụwa ma asaa ụwa ma asatọ. So when they trace go all of them, all of them. But what I'm telling you is that even if you are able to trace all, you will marry your well do 100% accurate and complete. When they don't neglect your name in the present, also attach it, carry it along. When I get being aga. You got a hen now. There some teachings actually about some rituals that may help you to discover Onye Ụwa. Onye Ụwa. From nkuzi m gasị ga-aghọtago the difference between Onye Ụwa and the Chi and their similarities. Na Chi about the spirit that keeps on going and coming, that is constant. Mana the Onye Ụwa about the body, this physical body and a change. Onye about the Onye Ụwa, this physical body and a change, this look, this all clothes, see how clothes, akpa ka efe abu, akpa yishiri gene yishiri Chi. Mami wata yen nekwu, ihe anụwa this physical body ten ya na afọ na abu akpa na yishi di Chi. Akpa anụwa bụ nya bụ Onye Ụwa. Akpa this body, this clothes, ihe ya na afọ na this physical being, nya bụ di Onye Ụwa. And then ekwuru m n'ọwa akpa ka ọ kele akpa na nwere ihe ọ na-eyichi, kele ihe o yishiri di Chi. Chi ahụ bụ the constant. Ana m adị ekwu na mụnwa bụ Chi nọ nso na ọkwa efọrọ m ka m si wee dress. Egbu m okpu a wee nyara efe a nyara bango wee di boxers. Ọ bụrụ na m bịa mba n'ime ụlọ kịta je change ya yiri isi agụ wee pụta ifu na echange go m akwa, echange go m awọrọ, echange go m Onye Ụwa. Ihe ya na-afụ ogbu a na akpa ihe ya na-afụ ọ dị mbụ Onye Ụwa yichiri di Chi. So wee ba wee je change ha wee yirizie akpa complete. Echange go m Onye Ụwa. It is still the same Ezinwa Anaedo despite the clothes I'm wearing. Yota yen nekwu. Enwekwa m ike mechakwa abakwa n'ime ụlọ yirizie suit, dress is corporate. Yiri suit kpọọ tie. Ewa mpụta. It is still the same Chi, the same Ezinwa Anaedo, but different to Onye Ụwa. Onye Ụwa is simply the outer clothes anyị na-eyi wele apụta. That is Onye Ụwa. The outer clothes anyị na-eyi Chi di Chi. Anyị ji wele apụta. Onye ahụ dị Onye Ụwa. Mana Chi dị constant. Mami wata yen na-akọwa. So that is the difference between Chi na Onye Ụwa. Maka ndị na-ajụ. There are always some few rituals that can help you. You may connect to your past. Some rituals will connect Maka no more. Now the information about your past existence on a Chi called the stored. Na Chi. For example, na mo baraketa anwa yipusi ifan yi we yiri akwa ọzọ wee pụta. Mechakwa bakwa yirikwa another one wee pụta. The information about the akwa nyipugoro na nke nyiri, the information bụ on isi akọd. Isi m Ezinwa keta anwa what was the first cloth yiri? Asị nge no ịha na nka. Ijukwa m ke nke the second one. Asị nge okay no isi agụ ka mbal wee yiri wee pụta. No isi agụ. Mụnwa ya na-asa gị, mụnwa bụ the Chi. Telling you about the Onye Ụwa. They become all Chi take up all those clothes. All Chi take up the clothes. Nke ọ na sọrọ ya n'oyiri. Ịghọta ihe na-ekwu. Chi nwere ike bịa nnọọ n'ụwa ụwa kịta anụnwa. O pick ye nnọọ ịma agụ agba amon na. All these forces within the universe, they own everything. They own the earth, they own the water, they own the
sun, anyanwụ, they own the air, everything. They can assemble anyone and use at any time. All article did yesterday, and balloon that na more. If more nwere ike kịta anụnwa bịa kịta anụnwa instantly gada aja gada mmiri gada ịma go take a form if you ọpụta ife in human form or bịa accomplish a particular mission o mechakwa oyisikwa ihe ahụ o yiri ya afụsikwa ya anya ọzọ. It does happen just momentarily, temporarily. Ọbahọ n'afọ ka amụọ ya amụọ ka ebuo ya n'afọ ime mba. Come on, just for the purpose of accomplishing a particular mission. Or just gather see in there. Because I home mother, I home if this physical thing enough, they are made of earth, water, air, and also the heat, sun. So more when you gather see her within a twinkle of an eye, if you may appear somewhere, or be a delivery, or be a may if you one thing or the other. Ụbọchị wuru ugbo ndị dibịa na-aba n'ime akataka ọfịa n'ime agụ ijeje kpa mgbọrọgwụ na mkpa ahịfịa ma ọ bụ ife dị anya eji wee mee ife falu ebe ahụ fa afụ mmụọ yile ahụ mmadụ na data ime ọfịa ọnọdụ dị eziefu ozi ozi chekwafu ozi odisapia ama mfụzi ya ịdọ ihe a na-akọrọ na abụla akụkọ ifo ọbụlọkwa African magic ọbụla akụkọ ifo na mmụọ nwere ike instantly take care of any form. Onya yi asị ife na mmụọ na-echi ife. O nwere mmụọ na-echi mmadụ. O nwere mmụọ na-echi anụ. Aka ogwuba anyị na-echi eke. Onya ochichi a onya ka Igbo kpọrọ ichi ife. Ichi ife, that's for example a human being ndị nwere the ability nwere ike just gather the form of agụ, chi agụ. Wee ga mee ife famechakwa ozugbo fe yipụkwa awọrọ ahụ wụrụkwa ahụ dị mmadụ. Mmụọ na-ada emekwa ya, mmụọ na-ada anọkọta otu a chie mmadụ just ka o wee accomplish something o mechakwa oyipụkwa awọrọ ahụ oyipụkwa dị akwa wụrụkwa mmụọ bụkwa. Do you understand? So I've egwurugo m ọtụtụ ife wee kọwalụ gị difference between chi na onye ụwa. I hope na ịghọtara maka ndị ya abịa na-asị gị ndị na-akụzi na chi dị iche na onye ụwa na ha amara ife ha na-ekuzi na fake teachers nke a na-akọrọ beach na-akọgheri. So o nwere some rituals nwere ike inyere mmadụ aka onye ọya discover onye ụwa past akpa, you know, appearances or may go to the earth. Equus go most of these things, and people have benefited, even still benefiting to tomorrow self. As I come with a video we prepare today so that you too may learn. And some of these rituals, for example, the story of how I discovered Onye Ụwa go me countless times in my teachings. Those days no na achọgharị shimoto no si achọgharị tata na agbagharị bedibia. I want to know my shi, I want to know my shi. Ezinwa sokwazi wee me those days. Unfortunately, dibia niile gbara m afọ agụ. Despite all the money that I spent, onwe onye gbata uru onye lọrọ m ụwa. Onwe ho. Onye discover or even just my ihe na achọkwa just my immediate past o my immediate past. Ihe na achọ nobody was able to. Nobody. What of njezi esifa okay ka nchozie my second past. Ya nke gachan before that immediate past. Akala agbasala agidin. So what now happened eventually? Onwe ritual that a certain friend dibia then kụziere m. The ritual bụ ọ sị m abịa m welu ụzọ ife na-abụ ka nji only 2 times. Nke mbụ bụ akwa, nke bụ abụla ọjị ugo ka anyị uzuru anyway. Mana any ọjị can serve as far as ọwa ọjị Igbo. Abịa m welu akwa
wee pụta n'iru anyanwụ ụtụtụ. Emere m ihe anụ wee bee atụ nke ebe 9 nke ụtụtụ thereabout, oge anyanwụ ka na-ekunite njem. So abịa m weregodo akwa were ya wee zọ n'iru anyanwụ, were akwa wee gozo n'iru anyanwụ wee kpọọ chi m. Of course amaghị m afa m mgbe ahụ, aka na-ekwu ya na ị ga-amarịrị afa chi gị. So afa chi m ka m nọ na-achọ nweghị afa ahụ na mkpọrọ na mana asịrị m chi mụnwa bụ chi nọ nso, Ezinwa Anaedo. Although that time as abụrụ m Ezinwa Anaedo, mana I use my name and also my market day name. Chi mụnwa bụ chi nọ nso Okorie, nke ka m na-akpọku. Ihe m na-eme bụ ka m zee gị iwe. Onwe ụzọ na nsu wee jefie, onwe ụzọ na nsu wee mejọ, biko asị gị bịa zere iwe, akwa ka eji eze mmụọ iwe. Ana m agbakọ ọla niile gị na ha iwe na-ezu ụnụ iwe, wee na-asị dọ na ihe m na-ekwu okwu ka gwa uche mpụtara m ife. Nkwucha ya, mwere akpa jụchasịa ala m, nye ya n'isi m, jee n'ezi ebe ụzọ na ebe ụkwụ na-aga, ndị mmadụ na-aga. Ebe ndị mmadụ na-aga wee I remember ebe mpịawarụ dị akwa n'iru chọọchị ebe mpịawarụ dị akwa, my God, the church dey along the road close to my house. The church is just like opposite my house. And that day happened to be Sunday. Sunday morning. Ịma na ebe ọbụla ụkwụ mmadụ na-aga, ụkwụ na-aga to and fro, especially n'igwe like that, it is message portal, ọwa aja portal. Ịghọta, ebe ọ na ụkwụ na-aga, asị na ụkwụ nwoke na-aga, ụkwụ nwaanyị na-aga ya. Ebe ụkwụ na-aga, mmụọ na-agakwazi dị ya. Ịghọta. So njọs gaa n'iru, ngafe to the church obere gaa n'iru otu anụ apịawa dị akwa. Even oge ha gbasaziri ụka, ndị na-anazi ụka, fire afụ dị akwa apịawa, uche fire ụkwụ onyekwa mere juju nke. So that is by the way. The important thing na iji akpa wee zie chi gị wee kpọkọ onye bụ chi gị, akpọkwa n'eni name, just your name. Ị connect ya na chi gị. So mmechaa ya, mpịawa akwa n'ụzọ, n'ezi n'ụzọ. Maka ndị ada ajụ m, I didn't say you should go and look for church and break the egg in front of it. Asị ọbụlọkwa ife Ezinwa kwuru, ihe nkwuru obu ewu ụkwụ na-aga. Ebe ụkwụ na-aga, ụkwụ nwoke onye a ezu n'ụzọ. Achọkwa gị chọwa junction nọ ụzọ, just a road path ebe ụkwụ na-aga. Ịpịawa dị akwa dị. Then after ka m mesịrị, m bịazie weta dị ọjị ugo, werekwa wee zokwa n'iru anyanwụ, mgbakọkwa anyanwụ na-agbala, wee kpọọ anyanwụ chi m. Akpọọ m enyi m, wee sị ya na ihe nchọrọ ọbụla m chọrọ ya, ma ka m mara ma ọ be nna m ka m si wee lụwa ka ọ bụ ikwu nne m, and ka m mara onye ọwụ kpọmkwem, na sị gbọrọ m afa ka ọ ya bụ nna emerụ gị nwa bụ chi m ife, ka m na-akpọ gị nyawa afa wee na-emerụ gị ife. Ya ihe mgbari ya. Wee sị ya na m achọghịzi ịgba afọ ọzọ, maka by that time nwoke adịgo frustrated ebe m na-achọ chi m. Nsị ya na m agha agbazi afọ ọzọ, m agakwụzi dibịa ọzọ, sị ya gbara m afa ka mmadụ chi m, ma ọ bụ na ya chi m azaghọ m site na ihe a na-eme. Ya ihe mgbari ya. Mkpachi ya nsị ya na ọ nọ ọza m ekpere ma gwa m onye ọ kọwara m ife ọfụma. Gwa m ihe m kpesara ịma, na m na-akpọtu ya gbuoro ya anụ ya, nkwa mkpere na m egburu ya ọkụkọ. So after ka m mesịrị ya, ngwa dị ọjị gbaa ya nọ, dị ọjị ugo ọ gbaa ya nọ, nchịrịkwa ya pụkwa n'ezi saịdị ahụ m pịawara akwa, mwụpụkwa dị ọjị dị ya n'ezi n'ụzọ dị ya, mwụpụkwa dị ọjị. So agwa m chi m before ngwa dị ọjị, agwa m ya gbaalụ m ama, ya nye m revelation n'ụzọ ga-edo m anya. Ya agwakwana mmadụ ka ọ gwa m, ya nye m ya direct personal n'ụzọ ya edo m anya. Ọ bụrụ na nlọ ya, nlọ ahụ bụrụ nlọ ya bụ nlọ ka ọ dị clear,
ntetakwanụ ka ncheta ya na m achọrọ ihe mgbagwoju anya and then na m chọrọ answer straight to point ya atụkwana alụminu n'ọmata ka mbụ agụdosiri m ihe niile tupu nwa dị ọjị wee wụpụ n'ezi. Then after ka m mesịrị ya that same night I had a dream I had ebe mụ na my father and one of my sister nọ na-eme travel. Anyị eruo na park ebe anyị aba moto. Agbago m mụ agba tiketi anyị na-atọ. So mgbasizie dị tiketi anyị n'ọzie na-eche ka moto ju. Then mgbe my father and my sister ha chere god na o nwere one market dị ebe ahụ. Ịkara alụrụ ya kind of hall ma na-afịa. Ihe a na-ele n'ime dị ya bụ ji, all true ji. All sizes of ji dị n'ụwa. Ha na-ele ya na that building. So nsị my father na my sister ha chere ka m bịa ka m bago n'ime afịa anụwa ka m gote ife. Before m pụtazie ka moto ju ka anyị wee pụba. Pasị m nwanne m wee banye n'ime dị ya. M wee zụba ji. M wee gogido ji. All sizes of ji dị ya. Ahọpụtachara m ji na ya. Họpụtachia dewesịa amazụmone ọdụ sef. Ji ngoro buru ibu. Ngochazie nsife ego one fagba m price nwere ego kwụọ ha ụgwọ. Mgbe ha load ọrụ m ya n'akpa. So anọzi na-eme ihe ndị amago. My sister bụ onye bụ ụzọ wee kpọọ m bịa. Kpọọ m wee sị m bịazie na moto ejubena. Nsi oke na nna abịa. Then nka nọrọkwa dị a na-ere njiri m dị ji. My father wee onye wee bịazie nọ wee sị m kedu ihe m na-eme mụ ngwa ka anyị jeba moto na moto ejugo. So ebukọrụzie ji ya nọ wee na-apụzi. Nteta ọ bụrụ na nlọ. Mana arọchara m nla that night. It's a personal message to me anyway. Mana bịa m na connect ya nsị ka ka nlọ akịtas were yite. Ka nlọ as wee yite asenjụlọ n'iru anyanwụ. Ka o si wee yite. So ihe mmelụ na m bịakwa were ọjị Igbo nketezi ka njizi wee were. Wee gwakwachi m okwu nsị ya na m nwetakwara ozi o ziri ya. And ka mara ihe na-emenụ mgbe ahụ nna nla ahụ ji niile ahụ ngoro ụcha ji ochie. But as at that time of the year ji ọfụ ejugo n'afịa mana ihe ngoro na nla ahụ bụ ji ochie. Ịmagodi guy kọwara m dịrị isho ebe m bugodo ụzọ chat ya sị ya nekwa nlọ. Ọ sị m ihe the first question ọ jụrụ m ọ bụ ji ngoro ọ ji ọfụ ka ọ ji ochie. Nsị ya na ji ochie otu ji kpọchara akpọ ji ochie. Ọ sị m na ji ahụ relate ito ndị nna m ochie. Mana na mụ na-agakwa ịmago ọbịakwa nye mmụọ dị ga enyekwa mmụọ knowledge of things to do. That day ka ọ bịazi asị m that na mụ ka na-pay attention to my dreams. Na m enweta revelation. Ọ sị m na mụ kaba alụ in my daily activities. Na mụ na mmadụ anụ n'ọgụ ma ọ bụ ịkọ ọnụ. Meme na anything that will pollute my emotion. Ọgwa m that ritual require my pure emotion to be clean, pure. Maka na ihe na-eme access bụ chi, the emotional realm. I learned something from that guy. He's a member of one of all those cults. Something. I saw him but the guy is good. So I be abunyecha m uche obunyanum. Osikwa m that within the next 7 days go kwuru that I shouldn't involve in sex. I should just keep myself pure. In expectation, or some no the clear message gabia within that 7 days. Namune nanya
you know. See, okay. So after ka m na-ekwucha mbịa nwere ọjị mgbakpachi m okwu nsị ya biko enwetara m ozi iziri mana o dochara m anya na ihe m na-ekwu bụ kpọọrọ m okwu afa enye na atụ n'inu ike ịkọwa inu adụlọ m ka a na-abụ na nje ịkọwa eme mistake. So m wee gwa ihe m gwara ya gbachakwachi m sị ya biko ya mepere m everything ya gbaa ya n'anwụ nwakwara ya dị ọjị jekwa n'ụzọ ebe a nwụpụrụ the first one the previous day nwụsakwa dị ọjị. That night ka ihe niile gbaziri n'anwụ. That night nlọlọ ọbụla onye m fụlụ bụ nwanne my mom dị ọkpara mana ọnwa na-asa dem the man wee bịa kpọrọ m o wee bịa na be anyị ebe ka anyị na-erute na geeti ịbazi na be anyị o wee kwụsị m ọ sị m na onye anyị na-eji ime tiketa ahụ my mother na ọ nọ n'ime ụlọ na ọ bụrụ na anyị ruo na mụ jụọ my mother gbasara nna ya mụ gwa my mother ya kọwara m maka nna ya nọ nna ya ahụ bụ onye lọrọ m ụwa. Nsị ya ọsị m ọbịa ọsị m my mom jụọ m reason mụ ji ajụ the question ma asakwana ya. Nsị ya okay. So anyị wee bawazie n'ime ụlọ anyị baa n'ime ụlọ anyị gaa n'azụ ụlọ wee meetie my mom na kitchen ha inweta my mom na dat nlọ chai achara ugo nwaanyị achara ugo ha. So I meetie my mom bịa my mom na ọ na-esi nri I think ọ na-esu ife n'ikwe. So mbịa mbulu oche nnọdụ bịa nwanne ya nwoke mụ na ya kwụrụ ọtọ but in that dream my mom was not seeing that nwanne ya nwoke ọ da asụsọ mụnwa na afọ the man. So mbịa nnọdụ ya my mom sure my mom si ya ma ọ maka nna ya nwanna mụrụ ya. My mom sị m ya nwaanyị na nya ya nwanne ya ozugbo my mom the first time my mom mere ụlọ ọkpọrọ m afa nna ya kpọmkwem direct. The very first revelation I got about Onye Ụwa m adafia ka akpọrọ m direct kpọmkwem. So my mom kpọrọ m afa ya ozugbo kpọkwuolu m afia amụrụ ya mụnwa ka ọ na-akọwa my past existence. Ọ gbara afia amụrụ in my past which also correspond with my present fortunately. So my mom bịa kpọọ afa ya wee bịazie kọwazielu m a lot of things about ya bụ nna ya. Na nla ka ọ gwara m na nna ya bụ na ọ dibịa na o mere dibịa mana na ọ nọrọ anọ wee nwụ ọ nwụchuru anwụchu ọ jọsụ nụọ nwaanyị mụta ụmụ na-abụ mụta dadi ọkpara my mother mụta my mother wee nwụọ. So ọ nọrọ anọ so and after ka ọ nwụrụ nwunye ya ọ ka nọ na-agbọghọ na nwaanyị ji ọzọ tụọ afọ ime na-abụ ọ ka nọ na-agbọghọ wee kpọrụzie my mom na nwanne ya nwoke nke tọrọ ya wee nọwazie befa from befazi o wee nụgharịzie di mmafa wee nụgharịzie di n'ebe ọzọ wee kpọrọfa wee jụọ be di ya wee dukwazie ebe di ya wee mụtakwazie ofu nwa nwoke. Na nlọ ka akọwalụ m everything and that nwa nke ahụ ọ mụtara n'ebe ọ nụgharịrị di etopụtara m na-anụ my mother na-akpọ the man nwanne ya mana mbịa chekichaa n'uche nwata m bụ Adam aghọta the relation. How come my mom ama m na-ewu onye ụmụnakwa here gị na nwanne nwoke ndị ụmụnakwa mana onye nke niile na-asị na nwanne gị ọ bụrụ onye ụmụnakwa. How come? What is the relation? Adam aghọtabeghị m ya before nweghị onye kọwalụ m ihe mere na o ji wee bụrụ na that other man bụ nwanne my mom na onwe ya akọbụrụ m dịka ife mana ọ na nlọ ka akọwalụ m everything the reason o ji wee bụrụ na nwanne ya na nlọ ka akọrọ everything
And my mom na call my about I was also getting message in my mind, in my heart, yeah, in my inner being about the same person I call him Makia. One Nanla kind of way to the munya, call everything. So after that, after my mom so I got up in Kenya, and I got up to see off his brother to tell him. Her brother to tell him. So Ndupuzie the man or Nabazia. Then on my way returning, I now saw a banner male medical na one wine. Iota Mago, nke wine on where I be no. Okay, onya ifuke okay chicha na kiken no the child mago to I have as na the bride is now waiting for the groom. You let her go everywhere, lighted up, celebration everywhere. Mago. So mbia na give it to and kenefa. Sefa dala kwa no haji sike. So I now came back to the house. Nteta oblonanlo. One otu akezi nmas we chop to yellow yo. No Alpha could do this. No Alpha was able to do this. Ihe mere ihe anu ajo so ofu oji na ofu akwa. To can switch up there more. So can teteze na nla ahụ nwere phone m ozugbo ka anọ m Lagos mgbe ahụ. Na Lagos ka nọ wee mefa. Nwere phone m ozugbo wee kpọọ my mom gbawa ka na ndụ. Where you are the same question on Julian and Law. And see, and biko Bagodo Makanage. Hey, okay, enjoy my mom out, Joan Ife. My mom was like, I can't bring a molom namaju by your the Kajuja, Onwelo. And see, I know her. My column Macania. My mom, where that we henny no column nanlo, where copalum nife. And see, yes. See, yes. No exactly confirmation 100%. But the next one medal na mo kwadoro but si Lagos nata beme ebe anu we bia we nyanya Onye Ụwa mo nod gbuori ya anu n'afia. And since then mgba ka ezinwe ma today bidoro we manifest ba. You what I hear na-ekwu. So this is the first ritual, Akawagomia. You can do it yourself. A lot of people who go this ritual now have also gotten confirmation about Onye Ụwa. But not all of them. Then another thing, another ritual again about Abani. Tupu ya nakpuola. Abani tupu ya nakpuola. Iwere ọjị Igbo. Iwere ewe gọọ ọfọ kpọkuo chi gị. Isi ya na ihe ịchọrọ ka ọ bịa kọwalụ gị onwe ya. Na ịchọrọ ịmụ onye lọrọ gị ụwa. Ka anya bụ chi gị bịa kọwalụ, ka anya bụ Onye Ụwa bịa kọwalụ gị onwe ya. Ka ị mara onye lọrọ gị ụwa n'ezie n'ezie. Ọ bụrụ na ị gọcha just like otu nsi wee gọ in my own. So ọ bụrụ na ikwucha iwolu dị ọjị tinye na n'ebe na edewe isi mgbe alala ụla. Ọ na eji pilo alala ụla ịwanye n'ime pilo gị. Ọkwa na ide eji pilo alala ụla just ebe ahụ isi gị na-adị na bed. Idewe dị ọjị dị a iwere idina ana ya wee lala ụla for the night. Ọ bụ na ịlala ụla that night inwetewe ozi. Chief for the next day, wolukwa wepụtakwa dị ọjị wolukwa ekwukwa the same time. Ikwuchakwa ịwaikwa dia. Ịghọta ihe na-ekwu. The next day kwa ọkwa na inwetaghị ozi na nlọ iwepụtakwa dị ọjị kwukwa the same time ịwaikwa dia. Mee hapụgodi ebe ahụ for like 7 days. Within these 7 days, avoid sex. Ije na nwaanyị ma ije na nwoke. Avoid gana mmadụ ịkọ ọnụ. The same recommendation that guy nyere m ka nne ya kwa ọnụ. Gana mmadụ anything that will pollute your emotion. Avoid anything as no heartbreak.
boyfriend and girlfriend the rubbish on Anaedo. We let it not reach there. Just that boyfriend girlfriend cheat on me or what, all those rubbish that make you start thinking and then bury yourself in nonsense thoughts. When they will go there, you are an important something they can have to go to boyfriend and also have to go girlfriend and also. Until he may achieve here. So anything that will pollute your emotion, keep it aside. Keep yourself pure and free in your thoughts, in your mind, in your emotion. Throughout the days, when spirituality they require discipline. Discipline yourself. Discipline yourself. Upon your mad now masturbate. She like me and then masturbation belly. Makashi. All those stupid acts. Stop it. Ka blood don't get the way go there no. So no, kwasi a bam bam. Kwasi a bam bam. So within that period, you are expecting to get an answer. Just discipline yourself. Manne. Ihe ndị a nkụziri gị na ị ga-achọpụta na ọ dị iche. Ọ dị iche from nke si n'ijere be dibịa ka ọ just wụọ afa gba gị na onye dị otu a go without you exercising your own discipline. Na ụlọ ego a ka ị bịa na m cherugodo ana m abịa adị m busy. Ihe gbasara spirituality, you need your own discipline, not just the discipline of dibia. Because ihe na-adị emewe most of us, I make mistake, we don't want to take up any task on ourselves. We want the task to be on the dibia. Dibia mgbagba afa gbamoye lọnụmụwa. Dibia gba afa gbamoye lọnụmụwa. That is where our mistake na-adị. Ishoka dibia. Dibia no way, let him be the one to undergo the discipline that is necessary to reveal Onye Ụwa. While you yourself, you do nothing. Emma, my teaching have always been to challenge you personally, to challenge you to undertake discipline and the personal practices yourself without depending on another. Without depending on another. Be self-dependent. Discipline yourself and then undertake the necessary exercises. You will still get the same result, even better. I'm not even calling about the revelation of Onye Ụwa. Agba mo na agbala afia kpọmkwem. Ọbụla nke esi gị nọ na nnewu. Onye won na nne ga kele afia. The revelation about Onye Ụwa gị kwesịrị inwe some information. It is not just about following the journey for as if I know Onye Ụwa gị bụ Okafọ. Onye wu Okafọ. Who is Okafọ? My journey for gbaru afa ga-asị na Onye Ụwa gị bụ nna m nna wo. Onye wu nna m nna ga kele afia. Kele afia. Kele afa kedu dibịa ya gbaru afa go keta anu a kpọlụ ga afọ Onye Ụwa gị kpọmkwem. I mean, boy and not one without you, without asking you to bring names of some persons in your ancestry. Obviously, you're to the bomb, or so no yanka. Kelu dibia weke balwa file ketano. Without you, any name, or bolo for a lot go at bonquem. Kelu dibia fago ye me we are now. Ndesina hana bar fago. Isn't my how bar fago. In the revelation of Onye Ụwa, I bought my for the best. I bought my afia was the first time I bought himself. The very first name I bought him on Yawa. I bought my for years, but bought my for afia Basamodia. These two names. Afia, Ozalon and Madam, and Alpha Afio Basamodia. These two names. All you have bought them. Then, another temple now. I bought them Nifo Melu. That is. Ihe ọ pụtara welu asị na ọwụ dibịa
No dibịa mana ọ nọrọ anọ ọ nwụchuru anwụchu mana nke anụ ọ bịaziri ọ bịara ka o kpechiri mkpechiri o I no go anywhere until I complete that mission. Maka na achọghị m ife ọ naghị eme asị na mmadụ ejekwa na chigakwa mmadụ ejekwa na ala ụwa so ihe ahụ m ajekwa ịlụ ụwa ọzọ ka mme I'm doing everything now in this present mmechala ya na nwoke anaghị ya final ịghọta so agbara m n'ọwụ dibịa afọ agụ a na-agba kpesịrị ịgba gị ife bụ iyi ụwa dibịa bụ iyi ụwa m. That is, if this the EU is simply the decision onye abịala ụwa ime ihe ọ bịala ụwa ịlụ ọnya dị EU o kwesịrị maka ọnụ ahụ ndị ya bụ ijekwu na dibịa anyị ọgbalụghị agụ gba n'onye lọrụgo ụwa nne ijekwu ịchọkwa anọda dibịa ya gbakwarụ afa ka ọ gbawa ife wee iyi ụwa you are not serious. The same person gbalụ afa agụ onye kwesịrị ịgba gị ihe ịbịala ụwa ịlụ. Yes, the same, because all this revelation is about Chigi. It should all go together. Kelo de kanka fagwa na agbalogi without telling you ihe bialo well. Mada agbagi no yellow go awon now. Eba okobel. Ikuni teacher si ke onaba. Emechasina na agba fago. Ezi mmasị ọnụ benata aka n'ihe gbasara oke gba afa ọ bụrụ problem. Na ya bụ revelation about onye ụwa m ka a nọ wee kọwalụ m otu o si wee bi ndụ. At least some information about the same person. Na nla enwetara m at least ebe 4 or 5 solid information about onye ụwa m. Solid information. Ọbụla nke nọ nna anakọrọ bish nọ nne. What kind of thing is that? So when ihe ndị anụnwa nkọwagolu all these ritual crucial ne ka nkọwagolu keta too, right? Nke mụnwa mee na then the other one nke ime aban ime ya nke ọ nadabalụ gị. Another thing another ritual kwa inwe ike dị na imekwa abụ. You know, at the end of the nke abalị ahụ kwuru itinye ịga ọjị tinye na pilo. Ọ bụrụ na ime ya after their 7 days, of which I know ị ga-enweta eri answer. Mana after that 7 days, ada ama cheta tupu ị ga ọdị ọjị tinye na your pillow, werugodo akwa wee kpọọ ọnya uchi gị zee iwe akwa ka ikiri egodu road ma ọ na the message ya bịa ọfụ ụzọ o si wee ga iwegodo akwa wee kiri egodu road were ajụchasị alụ gị pụọ n'ezi pịawa ya iwe bịazie weluzie ọjị wee gọọ tinyezie na pillow mee ya between that first day and the next 7 days ị ga-enweta answer. But if atọ na imechara inweta ha answer at the end of that 7 days, wepụta dị ọjị waa ya jee wụpụ ya n'ezi that is it. Ọ bụrụ na enwere answer inweta, then continue relating with your chi using your name until na chi ga-edi more fit to come to light to reveal the Onye Ụwa to you. Whether that much get revealed the Onye Ụwa or not, it does not stop anything. It does not take away one single thing from you in your practice of spirituality. Whether Onye Ụwa gị ma ọ bụ na ya mahụ, it does not take away anything from you. The only thing is that ị na-emezi ihe ị na-eme, you use your name to relate with Chigi. So after that na because na mamule lolumo I am incapacitated, it's a lie. It's a lie. It doesn't stop you from doing anything. The only thing is that you should focus.
na-agọchite ọfọ anya. The third ritual na-agwa ọnụ kịta anụ about ịmata onye ụwa gị bụ na-aga ọfọ every day. That is communion every day. Ka ị na-eme ya, part of the thing ị ga na-ayọ na-akachi gị bụrụ nya kọwalụ gị ka ị mara onye ụwa. In your daily communion ị na-eme ya every day na ị chọrọ ịmata onye ụwa gị. Among other, in your communion na ị ga na-ayọ mmụọ ọtụtụ ife. Let the part of ife na-ayọ mmụọ in your daily communion bụ Chimo, achọrọ m ime onye ụwa m. Concentrate, focus your energy on it. Maka na nwanne ifolo, energy mmadụ na ọdụ ka searchlight. Anywhere you face it, whatever direction you face it, obido nweta information from that angle. The mind of man is engineered that way. Ihe ọbụla esi na ka itinye uche ka ị malụ ihe niile gbasara this time. Itinye ya uche, focus your energy on it. You will get it. You will get it. Now that recommendation my friend nyelu me about this ritual njiwe discover him. All those ejena na nwanyị gana mmadụ akọ n'ọnụ nke nwe ibe nwanụ emeni ihe ga pollute your emotions, and it is to enable you gather all your energies, your mind and your emotion, and focus it on one source, one place. Ka iwe nweta that information now the only the purpose. So I don't scatter your energy. That is just all those things, all those you all these also it is to enable you gather your energies on you channel where one place, one source. A channel where of webe for that you get serious impact. It's just like gathering the rays of the sun with Kelhafa lens here. Is it converse lens? Converging lens. You will channel what the energy of the sun will point here to a given point in a dry paper. If you are within a space of seconds or minutes, that paper, that point, I channel the rays of the sun. If you fire because of concentrated energy. Concentrated energy. So when you are seeking for something and you concentrate all your energy on it, you get that thing. The problem of you and I is scattered energy. We scatter ourselves here and there. You scatter your thought, you scatter your mind, you scatter your emotion. You invest your energies in things that are not necessary. Therefore, the main thing, if I say focus energy on energy is everything. Energy is everything. Energy is everything. Energy of your mind, your thoughts, your words, your feelings, your emotion. Anything open nature. When if Loisisi are there now, let's assume that na nihen cholo obo. Let's assume nihen cholo obo. If Loisisi are there now, nihen cholo obo kam chopota the component to no sisia. Kam malo usefulness of this OEC ihe nwere ike extract from OCC where may ife do to among cause. Let's assume that that is what you want to find out. When you will all your energy, all your concentration, ihe niile seek. Your energy is about that study, that thing study. It's about it. When within a space of some time, that study that thing actually as far as you focus all your energy to that direction. The human energy is so powerful and can achieve anything. But now, are you ready to undertake the discipline that will enable you to focus? If you go the reason, don't depend on Dibia doing for you. Discipline yourself, task yourself to achieve it without necessarily depending on somebody. Because when you learn to task yourself to achieve results yourself without depending on Dibia or anybody, you are training yourself
to be boundless. But that now, yes, you can actually achieve anything you want without the because. But when you train yourself to be dibia dependent on everything, you become lazy. If for that willingness to focus your energy to achieve something you want, you need, will no longer be there. Because of what? Over dependence on someone else. You got to go the reason Ezinwa to hanata aka. Bonata okwu n'ihe gbasara over dependent on gbafa na n'ife check ife. The other day, don't want him there on Facebook. I say that now, when you learn to live your life the right way and do the right things, you will become less dependent on afa. Yeah, afa I mean, bon, ega kudibia ko obalo afa. Ega chopta na nge wane wa afa no mwegezi. You discover marvelous potentials that you have. It is, it applies in everything man does. N'ebe mmadụ kịta anụnwa, o wee bụrụ na ị nwere somebody na-enye gị nri, ịghọta, somebody na-enye gị nri ma ọ bụ na-enye gị ego, mgbe ọ bụ na ego kọrọ gị ma ọ bụ nri kọrọ gị, ị gakwu the person onye gị irie. Mgbe ọ bụ na ego kọrọ gị, ị gakwu the person onye gị 1,000 2,000 onye gị wụmanya na-akpa. Mgbe ọ bụ na ị needed ni exchange bossas, ijekwu the person onye we ego bossa, ije change bossa. Na ị chọrọ ịkpụ isi, ijekwu the person onye we ego iwe je kpụọ isi. Nwanne, this attitude will be affecting your mind without you knowing it. It can affect your mind negatively. It can make your mind or be lazy. You will never think about how to go and make your own money. Because of what? You have somewhere else that you depend. But when you tell yourself that I don't have anybody that I depend on, therefore I have to go and hustle for my own money, if your mind will be the walk towards that direction of acting to get your own money. Your mind, your everything, the universe itself will even adjust. The universe, I'm going to that now. When you expand yourself, the universe, the environment will adjust itself to accommodate your expansion. But when you shrink yourself, the environment, the universe will adjust herself to your shrinking. We live in an elastic universe. The universe, the environment is so elastic. You, the man, if you train yourself to be too dependent on your fellow human being, your mind will be conditioned to that dependency. But when you train yourself that you don't depend on anybody, when you train yourself that your mind will now begin to engineer to give you the right information of what to do at the right time without you going to Dibia. The principle that govern existence. Make yourself free. Make yourself free. I have to stop here. Onye man but some people will be seeing it that they might hear nako. Every time Dibia Bafan and if depending on Dibia for everything. Just condition your mind that way. And it will be there, it will be like that for you. And it will be like that for you. And if you condition yourself that you don't have anybody that you depend on, if your body, yourself, your mind, your thought, everything about you will now begin to act about towards that self-dependency. Try to share the message. Pia can share button.
share, share button. Share this message. If you watch this video and you don't share it, you are not a good person. Help your neighbor, help your friend to get the same message. Don't be afraid to share my message. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary men and